my baby virgin. Okay, now my wine. No maradaraga. Okay, now my wine. My non a bit busy no. Okay, now my wine. My baby virgin. To joke pass a mogo. To this in that range. My baby virgin. To the police a mogo. I found a mogo. I found no why you. I found no manipulation. I found no brainwash. Emotional. I found no. My baby virgin. I found no why you. I want no why you. Yahoo Yahoo. Onye Yahoo. My baby virgin. Nwa Yahoo. Umumogo. Ines to one video. Oh, na another pego. Hey, guana. Hey, go motor holo. Na only chogo. Was umumogo. Na Jesus again ha. Mana mi posta de. Na mi feeding bottle. Na virgin. Amo mama Mariama. Mama kunepa Mariama. Amo mama Mariama. It's the government Mariama. Amo mama Mariama. Kokoruza de mama Mariama. One ba mama. Mano discourse aga. One ba mama. O je escort aga. Ndị church to ego goye Father Motors no miracle. Mana mmadụ tụrụ ego ahụ. Ọ dị mma. Mba. Mana na buze eso unando. Obodo aviela Bible a na-akwụ ma akara ka unu ụgwọ. Na na-ekwu. Onwere gọmbọsị gọọmenti nyere unu 1 naira. Ana m ajụ unu. Mba. Enwere gọmbọsị ma ọmị gị pụtara gwa gị sị na gọọmenti wetelu 5 naira si nye unu. Mba. Ọ dị gị ya aka ndị nke gọọmenti ha na-akwụ ụgwọ mma. Mba. Agụ na-agwa anyị. Gọọmenti jide gị anyị. Ndị ụka sị gị taba afọ na Jebez tara afụfụ. Na Jebez ma egene. Wee jụ unu Jebez abụ onye Nsụka. Mba. Una ma Jebez. Mba. Jebez ama unu. Mba. Kama ndị ụka ya asị anyị sịkwụba anyị ụgwọ ọnwa na a na-akwụ ndị London ụgwọ ọnwa. Kama ndị ụka ga-apụta protest ha sịkwụba anyị ụgwọ ọnwa na a na-akwụ Germany ụgwọ ọnwa. Kama wicked souls Reverend Fathers and Pastors ya apụta si gọọmenti kwụwa ndị Afrịka ụgwọ ọnwa na a na-akwụnye Switzerland ụgwọ ọnwa. Kama ndị oshi ndị ụka ya apụta si Nigeria gọọmenti kwụwa na anyị ụgwọ ọnwa na a na-akwụnye France ụgwọ ọnwa. Ihe ndị ụka ga-eme bụ sa anyị jisi ike taba afọ na Jebez ma egene tara afọ. Bọnụ ha terrorist. Bọnụ ndị ụka terrorist. Bọnụ ndị fada terrorist. The pastor terrorist. But no don't terrorist. Land, everywhere. They will kill you and blame you that you don't have faith. Ono no akụkọ azaman, akụkọ onye azaman. Ono no akụkọ azaman na His Excellency Prof Charles Chukwu Masoludo, the executive governor of Anambra State. Ihe ọbụla nna unu na-ekwu bụ ihe mere. I know they say fake life. I know they live fake life. Mgbe His Excellency win governor. One anyị nwoke bụ azaman nọ n'uke. Where His Excellency not forever but you egbe shakatala balobolobo sharabababa His Excellency be ade not na agbabu ogi o awo mbo nwambo afọ wee sia asem gene nwambo afọ wee sia asem gene nwambo afọ wee sia asem gene nwambo afọ wee sia nwambo afọ wee sia nna biko je solve problem on niile juru na mbe nna gị juru na Nigeria na ebe ọzọ ma rapụ nke m ona na nwe na-ekwu ọ ya ka nna kuzi wee sị gị na iwere escort na-aga wee nye mmadụ olive oil pastor gị ji escort na-aga wee nye gị olive oil ka ị na-anwụ n'ịbụ onye ma egene ịbụ onye ma egene gị nwa bụ pastor na-agwa a sitting governor na-agbari egbe sitting governor bụ onye isi ndị nche nọ na Anambra State ụna na na-ekwu Anambra sitting governor bụ the first security personnel enwere na was na Anambra State ma egene the concern was na Anambra State ma egene the concern na onye bụ onye isi ndị army onye isi ndị DSS of the state onye isi ndị police of the state onye isi ndị nchekwa ma udo ga-achị ma ihe niile ka nwa bizango nwa ka nwa bizango na-agwa na ofere ebe agbari egbe His Excellency wee sị ya solve problem ndị ọzọ agbago His Excellency egbe agbagi egbe now nwanne anyị nwoke gwara His Excellency na ga-agbu egbe e kidnap Reverend Father ya na na-abosu Father na-esu ya na na-enyere ya ka ha na-egbu ndị mmadụ wayo ona na nwe na-egwu o wee kpọzie His Excellency si ya biko ya send ndị ọrụ nchekwa ka eje n'ime ọfịa je kpọta Father ya wee jụ unu azaman na His Excellency nwa Agbafọ kedu onye bụ man of God kedu onye nke bụ man of God kedu onye nke bụ prophet kedu onye bụ ezigbo prophet kedu onye bụ ezigbo man of God kedu onye na-aza ekpere kedu onye na-aza ekpere kedu onye na-afụzi vision n'ime ha na-abụ onye na-afụ vision ndị ụka ga-emeri unu n'agha Reverend Father ọ ga-emeri unu n'agha
Pastor Gemere no naya. Simba Oh, Simba. Simba Reverend Sister Gemere no naya. Simba Simba Pastor Gemere no naya. Simba Matuku. Simba Okwa so Gemere anyi n'ọlụ a. Oh Nwa Father Gemere no naya. Simba Nwa Pastor Gemere no naya. Nye Bishop Gemere no naya. Nye Nakoko Gemere no naya. Onye ori Father Gemere no naya. Nwa Semi Gemere no naya. Seminary Gemere no naya. Simba Matuku. Father Gemere no naya. Oh, Simba. Pope Gemere anyi n'ọlụ a. Mabizango Gemere no naya. Simba. Nwa Virgin Gemere no naya. Oh. Omena na bụzọ eziokwu na ndụ. Una ga-ekwe ka ndị fada meri anyị n'ọlụ a. Una ga-ekwe ka okwu asị so dị eziokwu ọkpa. Una ga-ekwe ka okwu asị so dị eziokwu ọkpa. Eri daadụ unu na-agwa unu na enwere onye ngwụrọ gara ije. Onwego onye ngwụrọ na ụma gara ije. Enwego? Omena na bụzọ eziokwu na ndụ. Ihe niile na ndị fada na brag na Jizọs na-eme nke a na-eme nke a na-eme nke a na-eme nke a. Enwere ihe fada nwere daadụ na-enweghị. Fada nwere moto, ọkwa daadụ nwere moto. Fada rụrụ ụlọ, ọkwa daadụ rụrụ ụlọ. Ọkwa eziokwu. Daadụ na fada ka onye ka mma. Because na amụtara m nwa. Onye amụtara nwa ka ya na-akpị ya. Ka ya na-akpị ya. Ndị fada bụ gịnị? Ndị bishọp bụ gịnị? Fada bụ gịnị? Ndị sista bụ gịnị? Fada bụ gịnị? Sista bụ gịnị? Bishọp bụ gịnị? Onye na-amụrụ nwa bụ gịnị? Onye na-anụrụ nwaanyị ma ọ nụọ di bụ gịnị? Ofeke n'asụsụ Igbo. Onye kpachara anya kpachara ya. Because the condition is ụfọdụ ụmụ nwaanyị ya anụbeghị di. Maka na di ya adịghị. Di ya na ụfọdụ nọ na prison. Nwoke kpachara ya si na ọma anụ nwaanyị. Nwaanyị kpachara anya si na ọma anụ di. Bogede. Ofeke. Reverend Father. Reverend Sister. Reverend Bishop. Omo Bezango. My baby virgin. My baby virgin. My wife virgin. My baby. My baby virgin. Okay na my wife. Mana mara darata. Okay na my wife. Mana ne bi pezi no no. Okay na my wife. My baby virgin. Ojo kwase mogo. Ojo kwase mogo. Missing that range. My baby virgin. Oh, the police here, mogo. Oh, the police here, mogo. The police here, mogo. Oh, the phone here, mogo. I phone no why you. I phone no why you. I phone no manipulation. I phone no brainwash. Emotional, I phone no. Emotional, I phone no. My baby virgin. My baby virgin. I phone no why you. I want no why you. Yahoo, Yahoo. Onye Yahoo. My baby virgin. Nwa Yahoo. Nwa Yahoo. Umumugo. Dine so nwa virgin. Ona na repego. Nego ana. Nego moto holo. Na kondi chugwa. Wazu umumugo. Na Jesus igenye ha. My baby. My baby. Ona mi postade. Na mi feed them bottle. My baby. My baby. My virgin. I'm on mama Marayama. Manapunapa Marayama. I'm on mama Marayama. It's the government of Mariama. I'm on mama Mariama. Cocoros of the Mariama. On a bamoma. Mano escort aga. On a bamoma. Oh, yeah, escort aga. My baby. My baby. My tata. Nwa baby nwa virgin. Ihe ga-ama na nwa virgin be manipulator. Oto si rapa afọ ọnụ. Oh, costume. Thank you. Asamunye m. Give me 5. Ihe bụ costume. Oto ya bụ nwe costume so ọfịa ya bụ oyiri na. Hey, ịmarago n'ihe ya eme na film a. Ọ ba ga alụ my son chop nọkọ. Onwe udu costume ya bụ so ọfịa yiri na ọ ba ga alụ.
all costume. Now, if you're na video, man, na Facebook, man, say for on your post, ndị mmadụ na say, oh, look at our daddy because of us. Onye na-asị gị look at our daddy because of her. E walk ebe a, e wee na-abịa, ọkwa eziokwu. Yes. Mụ na kwụ ụgwọ nọ, ya nwa kwụ ụgwọ. Ụlọ. Ntinye data tinye. Data. Nchaji phone charge. Phone. But daddy ya ba phone gịnị ka o jizi ekpere asọ ọbụla. Brainwash, kpọọ ha slave. Slaves. Ụmụ slaves. Slaves. Asị na onye na-efe chi ya ga-adị ka chi ọ na-efe okwu eziokwu. Ha na-efe slave God. So ha nwa ga-abụkwazi Slave. maka na ebe onye ọcha ji foto bịa ebe a bịa gwa gị na onye a bụ onye nzọpụta uti foto ikwete foto picture foto nkịtị ọbakwa na Jizọs abịara sị ee ahụ Jizọs foto picture one foto Foto. nwa onye ọcha Onye ọcha. ya sana Ya sana. obolo ndị Igbo Obodo ndị Igbo. obolo ndị Igbo Obodo ndị Igbo. ụna ama ihe na-akpọ prọfesọ one prọfesọ Professor. prọfesọ n'asụsụ Igbo bụ ndị gụrụ akwụkwọ gụchacha ihe niile a na-agụ agụ n'akwụkwọ ha nwa ka a na-akpọ gịnị Professor. ha nwa ka a na-akpọ gịnị Professor. ụmụ m ụna mana religion mere prọfesọ na Naịjirịa asị ya wenye fon enu ka nweta miracle alert prọfesọ wenye fon enu onye gụsịrị akwụkwọ bụ prọfesọ kụzie ma na university bụrụ lecturer bụrụ prọfesọ ka nwa na-apasụ primary 6 ga-eje go microphone ịkpọrọ ya na slave master eji akpọrọ ụmụ slave kwuo na ya slave will always obey their master so onye na-represent slave master bịara neniru prọfesọ osi prọfesọ ya wenye fon enu ya sekpụla na Chineke na ihu prọfesọ sekpụla na mechie anya asị ngwa wenye fon enu ka nweta miracle alert ụmụnne m prọfesọ wenye iche fon enu ka nweta miracle alert onye ahụ bụ slave master si ya wenye fon enu agwazi prọfesọ gwa ya pụta n'iru ọta ka onye God 100,000 ka onye God 100,000. the nwa bizango prọfesọ nwa bizango Professor. the nwa bizango prọfesọ ajụ ụzọ onwe ya ajụjụ agaghịzi ka m mezizi jenye God 100,000 nwaanyị na pastọ wenye hozi fonu nke enu ka God nyekwa ya miracle miracle gịnị money miracle Money. miracle Money. enwere miracle money ụmụ m ụnana nwe na-ekwu ihe na-enye mmadụ ego bụ aka aja aja Na-ebute ọnụ mmanụ. akụ aja aja Na-ebute ọnụ mmanụ. onye maka iji agba mbọ ka unu nche niile nwee ihe unu na-eme na nwatakịrị ọkwa eziokwu ọkwa Emeka me mix paint mara park spring ọkwa unu me mix paint ọkwa eziokwu maka unu ncha enwere nke ya ebi ibe m egocha university unu burukwa ya n'obi ị na-efinish university from youth service je kwụọ ụgwọ n'obiri because I know before then ị ga-enwe ihe na-eme ị na-agụcha university from youth service je kwụọ ụgwọ n'ome gịnị ma ụlọ ndị mụrụ tenant bi na ya you will not live there you will not Leave them. ị ga-abịa tenant ebe ọzọ ị wee taa afọ rụta ụlọ nke gị unu na ife ngwụrụ obiru na-ebiri na ntị ka ana m agwụ na ya 247 na-eche na-egwu ị na-agụcha university ị na-akwụ ụgwọ nọ na-ebi okay ife na ọchịchịrị enwe mmekọ ife na ọchịchịrị enwere mmekọ Mba. now daadụ unu pụtara gwa ndị Igbo na enwebeghị onye ngwụrọ ọgara ije na Igbo na ndị fada na-agwa ndị Igbo na onye ngwụrọ ọgara ije ajụwazi ọ bụrụ na enwebeghị onye Afro kedu onye na-ekwu eziokwu oke onye na-ekwu eziokwu Daddy. eziokwu bụ ofu mee na bụzi eziokwu na ndụ Alụkwụsị. Baịbụl wee mee ka anyị malụ na ndị ojii bụ demon na ụmụnne anyị na-eje ụka bụ ya n'isi kparị ya na abụbụ ndị arụra gị na ha mekọ ihe wankobo the way fire isi treat gị ịma na afa ncha bụ katanga na ha ncha bụ gịnị Katanga. na ha ncha bụ gịnị Katanga. anịnị na ha ncha bụ gịnị na ha ncha bụ gịnị Anịnị. ihe niile a na-eje ụka ọ bụrụ na onye dị nji ka mụ na gị eje kụọ aka na befa n'ụtụtụ ha mepee ụzọ onye ha asị na ya bụ Angel Michael eme ha ya asị Holy Ghost fire ha ya asị gịnị Holy Ghost fire. Holy Ghost Fire. ọkwachi ụzọ maka na program gị ya na onye ọbụla bụ onye ojii bụ demon mana ọ bụrụ na o mepere ụzọ n'ụtụtụ a isi ya fire otie fire maka mana ọ demon bịa abịa mana ọ bụzikwa na o mepe ụzọ afọ onye ọcha yi gown white osekpụrụ ana slave osekpụrụ slave master. Yes, Nwada Chizoba, getting married to a Christian is just like getting married to a sheep. Nwada sheep much one year and further na atro na before cross amelo. If speed oka agba and by ụmụ nwaanyị Igbo ha na-anwụ every day with pregnancy out of religious ignorance. Fibroid. Malaria nkịtị. Okwe nwere nke pastor mix iri mmiri chọrọ ịmụ nwa n'azụ oside St. Paul ebe. Eledo ọkwadiga ya mụla si. Ka ejebe n'ọgwụ na nwekwara amụ. Osisi kuru nwachi ya azụ. Oh, ọ ga-amụ ka nwaanyị ha ejego kwụ n'ọgwụ isi from ebe a chi ekwe azụ bak ọnwụnye anya n'azụ ebe ndị mee gịnị ndị liriri chapter 1 verse gịnị mee na bụ ụzọ eziokwu na ndụ Baịbụl mee ka anyị mara na Angel Michael bụ onye ọcha Angel Gabriel bụ gịnị Angel Uriel Angel Raphael Elijah Moses
Abraham, onye ọcha, Thomas, onye ọcha, Peter and Paul, onye ọcha, Elisha, onye ọcha, Satan, onye ọcha, Satan, onye ojii, Satan, onye ojii, Lucifer, onye ojii, Lucifer, onye ojii, Sukubum, onye ojii, Puntum, onye ojii, Sukuba, onye ojii, Devil, onye ojii, Mami Water, onye ojii, Pussy, onye ojii, Agwo, onye ojii, Satan. onye ojii. Una na na-ekwu. Una na na-ekwu. Yes, sir. Eme ka mma na unu bụ ndị ojii, ihe niile na support Jesus. Ha nchafu onye dị nji ka mụ na gị. Pụta na asị na ya bụ Jesus. Ọ sị ya Holy Ghost. Fire. Onye ahụ nwere sense. Mba. Onye a na-agwa nwa ya na Jesus na-eme ngwụrọ ọga ije. Wana ọfụbe onye ngwụrọ ọga ije. Onye ọ bụ onye oshi ka ọ nọbọ. Bụ onye abụ gịnị? Onye oshi. Onye na-eje pụrịchiri ndị mmadụ na Jesus na-eme ngwụrọ ọga ije. Mana onwe bụ onye dara ngwụrọ ọfụrụ gara ije. Onye wayo ka ọ nọbụrụ. Gbanụ na Jesus ọsọ. Unu anụ mana skuul unu. Onye kwute Jesus bụ onye azụ onye nzuzu ma ọ mara ihe. Onye a mere gịnị? Onye ọ na na-agwụrụ maka Jesus na-aghọta na onye a onye idiri mere ebere. Bọsọ bụ na ịfụrụ onye bụ Baịbụl na-emeri ebere. O nwere ihe ọmọ na-eme. Baịbụl anyị asago brain. Ọ na-aghọta kịta na ya okwu mountain is ample. Mgbe na-eji adoration n'Enugu, ọ na-abụ njesi adoration. Elijah Enugu brainwash chai sai by faith you can command the mountain to move away from its position. Nnabata agba mfu ebe ugwu dị. Religion bụ madness. Because something will be speaking in you. Esigo na onye ga na-asị gị chigharịa. That is the meaning of chigharịa or born again. Gị chigharịa otu isi na-eche echiche ka mmadụ. Ndị kasịzie gị chigharịa. Gị mee gịnị? Gị chigharịa ichewe echiche ka atụrụ. Ichewe echiche ka gịnị? Ichewe echiche ka gịnị? Atụrụ. Ịkpọkwazi akpọkpụ. Kedu ka atụrụ sa gị ije? Ngwa mee na sign ka atụrụ sa gị ije. Ọ na-eme gịnị? Ọ na-eme gịnị? Ọ na-ekwe n'isi. Onye na-abụzi eziokwu na ndụ. Alụkwụsị. Ọ bụ na ichegharịa ichewezi echiche ka onye ara. Mgbe a bụ njesi adoration mpụta ebe ugwu dị na command ugwu. Mgbe nne n'ugwu ahụ dị m ka ọ na-apụ n'ọnọdụ ya na-enwe anwụrị. Mgbe na-eme ka ikpere m ahụ ka ọ rụọ ọrụ. Ekpere ada arụ ọrụ. Si na ekpere ada arụ ọrụ. Ekpere ada arụ ọrụ. Ekpere ada arụ ọrụ. Ihe ndị Igbo na-agọ bụ ọfọ. Ihe ndị Igbo na-agọ bụ ọfọ. Mana ekpere bụ ayịyọ. Mana ekpere bụ ayịyọ. Ọfọ bụ ihe fọdụrụ anyị bụ mmadụ ime. Anyị gọcha ya bụ ọfọ. Anyị emepụta ya n'omume. Anyị wee na-azụ na igbu aka dị na anyị ga-egbute mma. Na igbu aka ekpe na anyị ga-egbute mma. Na igbu oniru na anyị ga-egbute mma. Na igbu n'azụ na anyị ga-egbute mma. Nke gosi na anyị ga-egburiri. Before anyị egbute ihe ọma. Mana ọ bụrụ ndị ụka. Fasị ga receive. Without Igbo. Without work. I receive. I claim it. I take it. I convert it. I pick it. I draw it. I hug it. Akụkọ ndị gịnị? Asị gị kwa aka nọ n'ụzọ ga-emepe. Onye ọ na-eji akụ aka nọ n'ụzọ na-abụrụ n'ụzọ ya bụ gịnị? Bụ gịnị? Bụ gịnị? Bụ gịnị? Asị gị yọọ ga-ayọta ndị Igbo abụrụ ndị gịnị? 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 Asị gị chọọ na ị ga-achọta ihe a gwara anyị bụ na nwa ajụ adịghị efu gịnị? Nwa ajụ adịghị efu gịnị? Nwa ajụ adịghị eme gịnị? Nwa ajụ adịghị efu gịnị? Nwa ajụ adịghị efu gịnị? Baịbụl sị anyị yọọ na anyị ga-ayọta ife ndị nna anyị gwa na nwa ajụjụ adịghị eme gịnị? Ị na-ede ihe yọ. Ị na-edere dị na-ajụ ajụjụ. Na-eme gịnị? Na-ajụ ajụjụ. M5. Adam nwanyị. Ọbịa na-abụzi eziokwu na ndụ. Bụsọ ọbụla n'ụfọdụ ndị ụka ma na ha ndị wayo. Ụfọdụ nke je gwuo ha wayo n'ọka. Ife ha na-arụ mmadụ fesiri nwe onye jere ka ha si ka akụkọ si kọọ na one boy bata na chọọchị n'ụlọ ụka na Anglican chọọchị n'ụlọ ụka n'ọka. Wee sị ya na God nwere ife o mere ya na chọọchị chenji eru ufu n'ụka. Ụmụ Bizango. Ụmụ gịnị? Bizango. Nwa Reverend nwa Bizango, nwa Mugu, n'ikele m na onwe sense onye wayo. Mụ na dịrị ọwa ya abịaghị igwu ya. Ọ rapụ the boy kpọọ kapịnta ebutise zinc. Were resi ndị akpakara zinc were ego mee gịnị? Ihe na-akpịa fesi, ihe na-akpịa bụ gịnị? Fesi. One. Ihe na-adụka na-agbọ nwa bụ gịnị? Ndụka riri ya. Korikwe ndụka. Ọ bụrụ gịnị? Onye na-aba.
Omena Bose so unado. Do me, I do you. Man no go vex. Do me, I do you. Man no go vex. Do me, I do you. Man no go vex. Iye nwoke a mere bụ do me, I do you. Man no go vex. Chop me, I chop you. Man no go vex. Brainwash me, I brainwash you. Man no go vex. Deceive me, I deceive you. Man no go vex. Ime man do kaji bụrụ ndị wayo, ị ga-eji